Ndewonu ndị ọma nji eme ọnụ Igbo mụrụ nzi nwa ọzọ ekele m unu. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị nke taa nke bụ asụsụ Igbo amaka. N'ụbọchị taa anyị na-eleba anya na mmebe ahịrịokwu. Gịnị bụ mmebe ahịrịokwu a? Mmebe ahịrịokwu bụ otu esi eji mkpụrụ abịdị Igbo mepụta ọkpụrụkpụ okwu. Ọ dị maka anyị gaa n'ihu. E nwere mkpụrụ abịdị a, nwee mkpụrụ abịdị ke, nwee mkpụrụ abịdị a. Ị ga-ahụ na itikọ mkpụrụ okwu atọ ọnụ anyị ga-ewepụta ihe a kpọrọ aka. E nwekwara mkpụrụ abịdị gbe, nwekwa mkpụrụ abịdị a. Gbi na a kedu ihe a ga-eji emepụta? Ọ ga-abụ gba gba gba. Ka anyị were mkpụrụ abịdị pi, werekwa mkpụrụ abịdị u, werekwa mkpụrụ abịdị ọ. Mkpụrụ abịdị atọ a kedu ihe ọ pụtara? Ọ pụtara pụọ pụọ pụọ. Ị hụrụ na a na-eji mkpụrụ abịdị Igbo emepụta gịnị? Mkpụrụ okwu. Anyị nwekwara mkpụrụ abịdị chi chi, were mkpụrụ abịdị e, were mkpụrụ abịdị rị, nwekwa mkpụrụ abịdị e. Gịnị ka mkpụrụ okwu ndị a pụtara? Ihe ọ ga-apụta bụ chere chere chere. Ọ dị maka ịdeba ya na nke a plus o nwekwara ti ti ti, nwekwa a. Kedu ihe mkpụrụ okwu ndị a ga-apụta ma ọ bụrụ ma edekọ ya ọnụ? Ihe ọ ga-apụta bụ gịnị? Pụta pụta pụta. Ọ bụ taa ka esi eji mkpụrụ abịdị Igbo emepụta ọkpụrụkpụ okwu Igbo. Eji m aka na ịghọtara nke a nke ọma. Ọ dị mma onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ọ bụ ebe a ka anyị ga-akwụsị na ihe ọmụmụ nke ụbọchị taa. Ndewo.